gbọrọ mmanwụ onye gbọrọ mmanwụ ọkwa mbe dike ejike nwanyị egbune m odogwu napụrụ anyị onye bi mmadụ obodo to ọwa gbọrọ mmanwụ ma atọka nwa m terigere atọka dike wee kpọ mmanwụ jerio si m na na-agba ọnya na-atụ uche wee were ọgwọ nji eji igbe ejoru wee sị ka ntụrụ ọnya n'ụkwụ ejike igụjanụ mmadụ nwa n'ihi akụzi ibe dị mma abịa n'ọnụ oyibo unu betide ma ọkwa nne imeje ebe dị ide nwa n'ihi enweta udo imeje ebe dị ide nwa n'ihi enweta ibe dị mma ịgụja agha nwa agụja tighị n'ibe ọma ya emerighị ihe ọma ndị ichi ebe nna go ihe ọma ndị kụrụbụ ụwa na mme ihe ọma na iji bịa ihe ihe ọma eze nwaanyị nne nwaanyị ọla ụgbọ yọwa ndị etobi yọwa ndị mmiri yọwa akpọ karịta mmiri ebe a na-ekwu ngwugwu onye ụwa wee bịaba nyewe ebe a na-ebute ngwugwu onye ụwa wee bịaba wakpọ karịta wakpụ ndị mmiri ka nna yọ nwoke m kagbagbatalụ gị obi na abọ ka ngwugwu ọnwa ma ibibi ụwa ka ọ pụta ibe ka ọrụ obodo bịa n'anya odu ghara igwe tụ anọ tinye aja n'aka leke m onye ọbara tụrụ dibịa ọbara tụrụ na-ebu ọbara kwụ na mmanwụ kwụ n'ilo ogwu kerie na ọgwụ ọdama ọbara ọla ike nga mebi oribe oge ekwere gbachie na ọnwụ anụ enu ọbụdo onye gbachirie eke m onye ọma na tụrụ mgbe na dibịa oge dị ọnọrọ na-akpata aba mma mana dibịa bụja na igbo mere ọzọ ofeke nwoke m ndụ dibịa adịrọ mma na amaba ofeke goligoli mana ofeke na-agbagba dibịa ma ibe ọ bụ leke m onye ọbara atụrụ dibịa enwejuru n'ọjọọ n'ogbeje ka ma na-enwe alụsị ejike nwaanyị egbune m odogwu na bụrụ adị nwa odu mụchara igbe egbe odu okwe ndị eji ejenu mba bụ eriwo nri ndị na-eje ọgụ ma ọgụ acha iru mgbe odu onye ji mara obodo doo nyewe odu m na-ekwu ogbe ọkwa nna ji mụa gị anụ ọzọ anada amụ anụ ọzọ anụ ọzọ anara na amụ anụ ọzọ